Ụmụnne m, enwe ihe m sị m ajụ ọnụ biko, ọ na-eweli iwe. Ihe a sị God will not allow any evil to come near me. Ihe na ugbu ọwụ part of it. Ụnọ ọsụ nnọọ nwata nwaanyị nọ n'ọhụ ngala bega akwa akpụ agụ a na-eji ya. Ya wee minista na church. Ya wụrụ na that particular Sunday, ọ ya wage enye okwu Chukwu, ya nwage minista. O nwekwara na nwa oku nwa n'aka, obere nwa n'aka. That very day, enwere church program. Ya nwage minista, also na one of the ministers, the officiating ministers ga handle things that very day, ga-ekwu okwu Chukwu ma ịbụ abụ ma gịnị. Ọ ya ka o kururu nwa ya, jike kwado nwa ya. Ụnụ mana nwaanyị ji nwa n'aka, ọrụ na-ezu ya ahụ. Ọ ya wụrụ na ọ gawala late, ọ na ha ada na nso, ọ gawala late, o kwesịrị ịnọ na chọọchị mana o rutebe na chọọchị, o mechabeghị fọmọfọzụkwa iru. By the time ọ gbagharịa mechaa ihe niile ọ na-eme, ti nwa ya n'azụ moto, dọga akpa ya, handbag ya na ihe niile, ripo drive gawa na church. O rutele there, the protocol officers ahụ ya ka ọ drive into the church compound. Ya ewere oso wuru ije ka ọ ga-enyere ya aka n'ihi na o mene late. In the next 5 minutes, a ga-akpọwa aha ya. The protocol officer ya ozugbo drive in, ya rush ya meghee moto ya ka ọ dubagana ya na church ka o nwee ike gaa were oche ya before a na-akpọ aha ya. Ya ewere car key ya, hand ya over to the protocol officer, si ya biko butere ya akpa ya, kuru nwa ya nọ n'azụ moto kuga na children's department. The protocol officer nara ya key, gawa na moto ya. Ọra ha ahụ, ya ebutere ya akpa ya na oche ya. Mgbe ahụ ebile ya oche, ọshala ya in, ebile ya oche. Ya eburu handbag ya butere ya ebe ahụ, were car key ya nye. Ọ ya ka ọ nọgidere n'ime chọọchị, ụmụnne m, kpechaa pụchaa. Witness ya ndị nke ọzọ nwụrụkwara n'ụdị nke ha kwa, other pastors, other ministers, both the invited ones. This woman anọga n'ime chọọchị, nọgide n'ime chọọchị ya kọ complete 4 to 5 hours. Enwe mgbe o biliri ya sị ka ya gagodo na children's department ga-ele ma nwa ya ọ nọkwa ọfụma, o bega akwa. Agụrụ ọbịala obi nne ka o ledele nwa ya anya n'ihu this woman na-emehie ya ma kpum n'ihu chọọchị ebe edewere nye ya oche. Ọ ya ka chọọchị gbasara. Imagine ịnọgide na chọọchị ebe emege program, the chọọchị agbasa. Ya pụta gaa na children's department ọhụhụ nwa ya. Ya ga meet the protocol officer, si ya na ele ebe o kugara nwa na ya gala ebe ahụ. Na some parents ekurule nwa ha na ebe ahụ dị empty, na enweghị ya, ahụbeghị nwa ya. The protocol officer jụwes na ọ gwara ya kuru nwa ya. Ya sọ gịnị ka o mere na ọwa ọhụhụ nwa ya na moto. Ya gwara na o kuru nwa kuge na children's department, buteziere ya akpa. The protocol officer si ya anọghị that part, na ihe ya nọrọ wee butere ya akpa ya. Gakwana butere akpa ya, gbachie ya moto, wetere ya key. Ụmụnne m, ewere oso were ije gawa na moto. Mgbe a na-erule na moto, lekwe nga nwatakịrị nọ n'azụ moto. Anwụ niile chanụ chacha, oxygen nọ n'ime moto, obere breeze bara n'ime moto, dry ya off. Heat, nwa ọhụrụ bege ọkpanye ya bụ aza. No, enwe ebe o si ekute ume, no ventilation, nwa anwụ. Ọ ya bụ ihe a na-eji ugbu a. Nwa ya nụtara nwụọ n'ime moto. Onye ka ị ga-eblame ugbu a na biko? Ọ wụ the protocol officer gara n'ime moto ga buru akpa, hụ nwa ọhụrụ n'ebe ahụ, gbachikwa ya ụzọ, gbachie moto, were ka iwegere nne. Ajụjụ ọzọ nwere ike ịsị, o nwere ike o belivuru na ka ọ hapụ ya na moto, na ọ nọtụ na chọọchị small, na ọ ga-abịa ile nwa ya. Now ka ọ wụ mother, nne mụrụ nwa, nọ n'ime chọọchị zicha ozi ọma, bụchapụ time ya, kpọọ ya, ya deliver. O metụghị isi ka ọ gagodo na children's department, ọ godo na that protocol officer kpọgara nwa ahụ di ya. For 4 to 5 hours, nwatakịrị nwa obere nwa ekwesịbe ka nne bịa mara ụtọ o mere. O meghị ya till church program end ya. Nwatakịrị anwụọ. Ọ ihe ọgbatiga nga ugbu a na-eji. Ụnụ mana ekpere na ụmụ chọọchị na-ekpe, ụfọdụ na-ekpe na ha ga-eji their skin
ha gaa eluigwe. Nke a awụghọ temptation. Nke a awụghọ devil came to steal from me. Bible sị there is time for everything. And Chineke nyere nne na nna ọrụ. Once iwe mother, iwe father, i nwere ọrụ enyere gị. Ọrụ enyere gị wụ ụmụaka ahụ ị mụrụ. Ọhịa Bible ji sị na gị direct ụmụaka n'ụzọ ha kwesịrị, ka ọ ga-awụ na ha too, ha agaghị deviate from ụzọ ahụ. Even Chineke ma responsibilities o nyere gị, ọ dị heavy as a parent. Onyinye amara o nyere gị, nwa o nyere gị, ebe ndị ọzọ na-arịọ ya nwa, gị were ke hapụ gị, ọgọdụ na ọ nọ na children's department is, ị gaghị ga-ele nwa gị, gị nọgọ until program end ya kpam. Mgbe ị pụrụ as a nursing mother, gị sị gị ga-ele nwa gị, imehụ ya. Now ọwụ onye ka a ga-eblame ọha m juga? Ọwụ the protocol officer ka ọwụ the mother? Ka ị ga-asị Chineke ewo gịnị mere protect nwa ahụ? Chineke agaghị esi n'elu rituo n'ala bịa mee ihe ị kwesịrị ime. Ihe ahụ ị kwesịrị ime, ma ịjụ ime ya, if you fail to do that thing you're supposed to do, ebe ị nwere ahụ isi ike na mgbasi ike, ihe ahụ Chineke nyere gị mụrụ, ọrụ ahụ dere ọ sign that task o nyere gị, if you fail to do it, gị sị nọ na chọọchị na-ekpe mkpu hallelujah, ị ga-ekpe gị mgbe ị jiri kpejurucha pụta, ọrụ gị nọ na-eche gị. Your mistake will still be waiting for you. Ụfọdụ ndị mmadụ na-ekpe chọọchị a with like amamote, ha na-ekpe ya like ha ga-eji skin nọ aga eluigwe. Ha na-ekpe ya ka ha, even though Bible says there is no righteous one except Jesus Christ. Some na try to prove that verse wrong, na ha will saint, na ha the righteous, na ha ga-ekpe ka ha onode in an extraordinary way. A nursing mother, mana o nwere nwa ọhụrụ, gị bi ha nwa. In the first place, ị na-step down from that mode, ịkụ nwa ahụ ka ị ga-hand the protocol officer n'aka, si kugire m ya na children's department, biko gị were kia laghachita bịa gbaghe butere m akpa m. Ị na-ejikwenụ like that, akpa a na-ebutere ha ebe ahụ ka iji wụrụ VIP minista. Gị si na moto ahụ rituo, gị kuru nwa ahụ pụta, the protocol officer bịara inyere gị aka. Gị si na moto ahụ rituo, ihe ị kwesịrị ikwu apụta wụ nwa gị. Ikuru nwa ahụ pụta, gị hụ ya ka isi ya ngwa kugere m nwa na children's department, ma ọ ga-esi pụtara m akpa m, ya ebute akpa gị gbachi moto, kuru nwa gị kuge na children's department. Ọkwa na the distance a little bit far, gị si ngwa nne kugere m nwa na children's department, gị buru your handbag gawa ebe ahụ. Ị ga-ewere key nye protocol officer like all your domestic staff, naanị ya ga-aga na akpa butere handbag nọ na church, laghachi na moto, kuru nwa gị kuge na children's department. Hello, ọwụ onye ka ga-blame? O begidere, ọ na-akpụ ọgbọ. Chineke agaghị esi n'elu mere na ụfọdụ ihe. Ị nọ ọsọ gaa na mountain, gaa nọ n'ebe ahụ, nọgo ebe ahụ, nọgo ebe ahụ, bee ugele. Ihe ahụ ị kwesịrị ime, o tiri gị n'aka, nye gị ahụ mgbasi ike na ị kwesịrị ime ihe dị otu a. Ọsọ gị ga-eme ya, ọsọ gị chikwa na mountain rito gị, datin nọ na-eche gị. Nne na nna nwere ọrụ. Ọ late, mmadụ na-aga, ọ mmadụ na-eme late. Onye chọọchị mana iji nwa n'aka, onye ka a ga-eblame? Ọha ajụjụ m ọzọ, ọwụ onye ka a ga-eblame n'ọnwụ nwa na ugbu a? Otu ihe ga-eji amanụ, gwazie m obi nwaanyị a ga-eji aga chọọchị next Sunday ga minista ahụ again. Gị just na wọchafụ na ị na-ekpe chọọchị, onye anụhụcha anyị find out that na onwe nwa ka ị na-eme. Otu ha neighboring village anyị ọwụ, enwere chọọchị n'ebe ahụ. Achọghị m ịbịa kpọwa aha chọọchị ahụ. Ụmụ agbọghọbịa niile kpere na chọọchị ahụ enwe ike lụrụ di. Otu aka na-eburu ha amụma, ha fụshie ntị that time, beautiful ladies gbaa dị obere, ha fụshie ntị mgbe ha just buru chọọchị ahụ n'isi. Today mma ha niile lara n'iyi, mma ha lara n'iyi. Agagazi hụ chọọchị ahụ, ha afụpụla ịchafụ, ya na ahụzi na awụ anti gbegbe. Walọ ndị di na-abịara, pastor na-asa gara, don't go, you will not live long there, this and that. Every time nwa agbọghọbịa ma frọcha ma ntị keshie everywhere gbemgbem. Teerolọn na mkpa bụ nsogbu, ha na-ete asị na arụrụ ya n'ime mmiri. Mere ya mejuo onwe gị, even in that your looking, in that your di ga-abịakwa, Chineke rọpụtara gị, pastor na-asị na eti ikwele isi, gagakwala.
ha nọ na chọọchị ahụ arụghị ụmụ agbọghọbịa atọ enwe nke lụrụ di na ha nọcha very close to 50 years 50 something. Chọọchị ahụ ekpeghị ekpe n'ehihie again. Ugbu a afọ ọchala ha wigi nụ ntara ha sa arụ na mmiri a na ha ekpezie na perfume nụ ntara agbawaziele ya mana ọwụzi enwezi adịghị keke dịka ọnụọgụ their beauty awịra ha na that church. Onye mara nke dị mma ya eme. Enwe onye time na pọsụrụ enwere mistake ị ga-eme ọ dị irreversible a na-echenji hand of clock. Kpachapụ anya ị ga-ekpere Chineke ị ga-eme ihe kwesịrị ka ime mana gị menwezie that you want to appear righteous, more righteous than Jesus Christ himself. Na ị chọrọ ikpere Chineke in an extraordinary way, ignoring your responsibilities. Igbugo oge that one na onwe gị mgbe ị nụhụchara ị ga-realize your mistakes.